1999 n'ime ọnwa Mee 2025 wee bịa ụbọchị Mọnde bịa ụbọchị anyị ga-azụ ahịa afọ n'ụzọ anyị na-egbo n'ala Igbo. Mụ nwere isi Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka ezi Igbo gburugburu worldwide eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ wee na-ayọ ha ahịa Chukwu abịama ka ị gbaala m ụmụ m bụ ndị Igbo ogige n'iru, ogige n'azụ, ogige n'aka nri, ogige n'aka ekpe. Gị nwewe onye Igbo ebe ọ na ị nọ, ma ị nọ Naịjirịa ma ị nọ n'obodo oyibo, anya ajọ nwa aghara afọ, anya ajọ mmadụ aghara afọ, maka na ogige dị egwu ka anyị na-agba n'ụtụtụ wee na-ekwu n'ogige dị iche ya dị n'ime ndụ ogologo ụbọchị ndụ niile ekpere eze omeiwu ukwu na-ekpe n'ime ndụ ụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gwara ya ka ọlị ise ndị ichie ndị ọjị kwuru kwunụta okwu ogige ka anyị na-ekwu taa dị n'otu ka anyị taa n'ibe ọbịala ịgwa anyị egbu onwe ka anyị na-enye ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'aba ndị Igbo niile nọ n'ebe Yoruba sọtọrọ wee na-ekwu na adụla anyị mma n'ụtụtụ ehihie na abalị